ihe a bụ chairman ndị ọkada MTUA n'aka ọkwa. Ọ na-ara nwatakịrị 7 years. Ọ na-ana nwatakịrị more than 5 times. Anyị akpọgo ndị naptip ha si Owerri abịa na ha bịa ibi ha ya na-eme police case. Ihe ahụ case of rape. Ị ga-aga nga ije nga ịlọta ị ga-echegharịa ọka mmadụ nwụrụ ebe ahụ ga-enwe ọ dị mma nwee ihe na-emenụ. Onwe polisi ga-anapụta gị n'aka m today. Adam out. Enweghị onye ga-rescue n'obodo a bụ aka ọkwa nke a nkasịrị ị ga-aga nga today. Ngwa anyị ga-esi ebe a gbogo ihe abụ youth president aka ọkwa onye arọ ndị izu ọgụ biko udo dịrị onye ọbụla a chọrọ iji opportunity ka anyị gbuo nwa anyị na eme arụ n'aka ọkwa na arụ na-eme n'aka ọkwa na ụmụ okorobịa aka ọkwa apụtago ime kisho na arụ kwụsịrị n'aka ọkwa. Biko ihe anyị hụrụ nwa arụ anyị na-ahụghịbeghị n'aka ọkwa kemgbe akụkọ ji pụta, and the full law will take it back. Ọ bụ sọsọ ihe a bụ ihe arụ a na-eme na obodo a, ma ndị na-agba mkpụrụ mmiri iwetego ma ndị ji ọ na-abịa anyị si ebe a bakịta anyị ga-esi ebe a wee ba ma ndị na-erekwa ọgwụ dressing ahụ a sign. Wait ihe ndị a ihe anyị na-eme now ka anyị wee mee ka arụ kwụsị n'aka ọkwa.